ihe bụ ihe Igbo echuo n'ọtụtụ ụmụ mmadụ ụra nke kọwapụtara na ụfọdụ ji na-akpọ na-ajụ kedu ka a ga-eme ka ọ dị mma ọkachasị nke tọpụrụ ọgọdọ gbara ọtọ ụmụazị amazikwu ntọnanị obodo ha. Anyị ji bata ọrụ eri wee kwudo eze a na omenka ọ fụrụ n'anya ka ọ kọwapụtara ya ọtụtụ ihe dị iche egbe na egbe ma kọọ ntọnanị Igbo ka o si dị ka eri si wee rapụ ya. Daalụ ka ị na-esonyere anyị. Afa gị sa? Afọ mbụ Chief Okwuchukwu Ewenike Eze-Ana omenka afọrọ n'anya ọzọ ajịrịja one of Oleri. Ọ gị chiri ife a niile ka onwe nke nna gị chiri gị? Nke a bụ nke nchiri, nke nna nchiri do. Okay, sir. Daalụ rinne. Onye bekee bụ sa? Abụ m onye Oleri nri. Ahụ one ka ị nọgoro na Oleri nri? Ihe nnọgo na Oleri nri a kịta bụ anọgo m ihe karịa ọgụ ahụ 3 na ụma. Ọgụ ahụ 6 na ụma. Ahụ one ka ọ dị ka obodo ọnọgo? Obodo a anọgo dịka ka esi na igwe wee gụba ma na eze wee gụba. Igwe wee gụba. Anyị na obodo a na-ekwu na anyị anọgo 4,000 and something years. Ha nọbara. Kwuchi na onweghị obodo karịgoro ya n'obodo. Nwere obodo karịgoro ya n'obodo a. Ịdị chọọ ihe ị na-ekwu dịka akpọọ gị na adụ nchọ ihe m na-ekwu o doro m anya. Okay, sir. Okay, nwere ike because na mgbe Oleri dụwara enwere Igbo ukwu, enwere Ekwuru Ọbịa, enwere obodo nwere bụ Ọkigwe ka e nwere. Ebe na mgbarịta ebe e nwere bụ Okotu. Enwezi obodo ọzọ enwekwara bụ Ọkigwe. O nwekwara obodo enwekwa na Lagos, ndị a sikwa nri wee nakwa na Lagos. Obodo enwere mgbe ahụ. Okay, ma ọ dịzị ka Aguleri na nri ofu ihe ka ọ nọwo? Yes. Eri onye ọmụmụ Aguleri ma Oleri igwe ntị fọm anyị ọla eri agụrụ eri amụle eri ụmụle eri maka nkwara amụle eri n'ichide ebe a nwekwa nnọọkwa ha nche abụcha ụmụ nri nwa Enugu ukwu nwa Agụ ukwu. Okay, ụmụ nri bụ ife anyị na-egoro kịta? Yes. Okay, sir. Kedu ka nyambụ ife si doo gị anya dịka ọ na-aka bụ ofu? Etu o si doo m anya bụ na Oleri dị a eri ọ mụtara Enugu ukwu, mụta Agụ ukwu, mụta Oleri, mụta Nnọọkwa, were mụta ụmụ ozu ndị ụmụ ri ozu na Nneni. Ụmụ one a ka o ji ọ mụrụ onwe ya wute ndị nwaanyị. Nke debe ya bụ onye eri si bịa? Ebe eri si wee bịa bụ Israel. Ya oge a nụrụ ọgụ na Israel kpatara okpu eze Israel dị n'obodo a. Ndị Israel dị n'obodo a fụ ya chọọ ka a kpọrọ ewere ya ajụ. Ọ dị n'obodo a? Ọ dị n'obodo a. Okay, daalụ rinne. So na mgbe anyị na Agụ ukwu nọ, ọ bụrụ na ịgata Ezu Agụrụ, o nwere aka ndị a na-akpa aka mkpịsị anaghị dị ebe ahụ nke metụrụ mmiri Ezu Agụrụ. N'ebe a ka anyị si wee pụọ wee bata ebe a biko na Oleri na nna ya nọrọ. Oleri nekwara nna ya weru mgbe nna ya chọrọ ịnwụrụ wee kpọọ ya si ya bukọrọ ngwongwo eji echi echichi wee pụọ na Agụ ukwu na Enugu ukwu ga-emekpa ya arụ. O wee buru ya pụta na adazi nnukwu wee jee dobe data ihe a na-adazi nnukwu jee dobe ọfọ ahụ wee si ya ka jekwa nna ya. O wee kwachaa nna ya wee pụta chie ha Adama. Oleri chiri ha Adama ha na-echi. Oleri chiri ha Adama wee si anụ ihe ha ji wee kene ya wee mụvuo pụta na Nneni wee gọchaa ọfọ wee si ozu ya nọrọ ebe a na onwe ihe ya eme ebe a ka ọ nọ wee gbarata ebe a Chief nata ebe a biko na nne m Oleri na Okotu nwanne ebe a ka eri ji nụrụ nwaanyị. So ji ndị adazi enu kọrọ ndị Okotu kọrọ na-anwụsị ma osisi ewesị na nwa dị ya na-abụ ihe karịrị ha ewe 100 eche enyewe obere nwa owe na ọdụ wee chi ya nri wee bụrụ nri ọwụ. Etu a ka ọ si ede. Okay, kedu ihe ji njirimara onye Oleri na obodo a ya bụ na ihe eji mara ndị Oleri bụ ihe eji mara anyị bụ ihe gbasara omenala ma ịkpụ arụ ma ebe a na-enwu ọkụ. Maka ezampụrụ n'Ọka ebe a o nwere mgbe Agụ Ọka na-enye nsogbu. Ha kpọrọ ndị Agụkwu jerie nwụrụ anwụ. Oleri jerie wee jee ebe a wee chụpụ mmụọ na ebe a osisi na ebe a gbawa ọkụ na ndụ. Oleri merie mmekwa ya na-adazi ana ebe a mgbe ụkwụ na-enye nsogbu. Oleri jerie Agụkwu jerie nwe nke narị ya. Oleri jerie ya akọwa na anya bụ ihe dị ụnụ n'ahụ. Ọ da anyị na-arụ ihe anyị bụ wepụta wọl pawa
erinyere anyị na ọfọ nri niile ebe anyị ji ya n'obodo a ka ọ dị. Okay sir, ị nwere ike ịgwazi ụmụ Igbo ife dị bụ ọdịnala obodo ahụ ndị? Ihe bụ ọdịnala na obodo a bụ nri bụ ị na-ada asọ. Anyị ga na-eme arụ, anyị ga na-emetọ ana, anyị eji ejele mmadụ, anyị eji anọ n'ihe ebe a na-eme ihe ọjọọ kpatara o ji abụ obodo mere ihe ọjọọ a na anyị maka a na-akpọ onye nso anyị na-ejekwa je dozie ya gbakwa ha na-emezikwa onye ọzọ. Okay sir, daalụ rinne. Ọ dịzie ka onwe ọwụ ụnụnwa na-edozi Igbo akwụrụ shinshin dịka obodo ọbụla metọsigoro onye na-abịa dozie ya? Yes, obodo ọna mere arụ. Kedu ihe bụ arụ ya bụ mmadụ? Ihe na-akpọ arụ bụ mmadụ idina nwanne ya. Ihe a na-akpọ arụ bụ mmadụ igbu mmadụ. Ihe a na-akpọ arụ bụ mmadụ ije je mee ihe a na-asọ nsọ abụghị ihe kwesịrị a na-eme eme. Mmadụ ije dina atụrụ, mmadụ ije lee nwanne ya, mmadụ ikunye je gbaa ama sị ya na nwanne ya mere nke je gbahụwe ka o were anị ya. Arụ ka ọ bụ n'ala Igbo. Okay. Alright, daalụ rinne, anyị kenere gị rinne na nkenke ohere i nyere anyị. Onye na Ndo na Aguleri na Ụmụleri na Ọraeri, kedu ihe jikọrọ fa? Ihe jikọrọ anyị bụ n'ụlọ nri ka anyị bụ, and ịbịa na Ọraeri ka e nyere ọfọ nri, Agụ Ukwu ka e nyere ọfọ ndị Ichie n'ala. Anyị nwe ji ọfọ nri na anyị na-echi nri, ha ma nchi nri ma ha ji ọfọ. O nwere ihe ọ ya abụ ọ bụ na nri be anyị chọrọ ichi kịta maka nri na-ama ama, ọ na-ama ama ihe anọgide chie nri onye ọ marụ bụ onye ya echi enu, and onye echi o nwere omenala ọ na-emegasị. O ji ebu ụzọ jebe na agba na abọ jee chụọ aja wute efi ma ihe ndị ọzọ omenala ọ ga-emesi ebe o mesịa ya ọ nata o jee River Niger wee jemekwa omenala o ya eme ebe a. Ọ natazie n'obodo a o jebezie obi dị iche iche etesi eme ya obi onwe na ụmụnna na obi ụnọ ga-anọ n'obi ha. Ọbịa o ji akpụta efi kpụta ihe dị iche iche ibe niile wee gbegbu ha narị mara ya narị na-awụ ya n'afa. Ihe eji ekunye jụọ ya bụ ụmụnna gị ọmakọ esokwu wee bịa ọtọ na ọsị na ndị ụmụnna ya na ha kwadoro ya. O jebe nna jebe ejechechaa ya and ọ ga-egbu efi 49. O nwere ka o ya abụ ogbuo o nyefee ya ọba a na-akpọ ya na nri na-eje oru. Oge fe ọ nwụrụ ọfịa sọrị na krọsụ ọba mba ọ ga-ejete aka o jechazie nnata gbọsọ ya anata oru obodo ya na-echi ya na-agbakpọrọ na agbagodo ekwachecha ọgụcha ọfụ ome ihe ịrụ ama like nnukwu nna m a mgbe o jere oru nke o jecharụ pụta sị ya gwa obodo niile n'ọya bụ isi Igbo. O wee sị awụ iguma ọtụ igurugbe maba ebe niile ka obodo na ama n'ọya nwa bụ isi. So nọọ ihe dị na n'ọdịnala anyị kpatara anyị ji asọ nsọ, anyị adịghị emegide mmadụ, anyị na-anọ n'ije chụọ ego n'ike. Onye ọ na-achụrụ ego n'ike ji anwụ. O nwere ndị meriri ha nọzi anaba anyị gburu ya. Ifi na ndụba anyị na-eje kokin ije tụtụ anyị koko jee ya ejide ya maka ihe dụrụ anyị bụ ihe ọdịnala. Anyị ji na-agwa ndị na-eji eno ọ dụrọ mma ihe mmadụ iyi abịa resi mmadụ ọṅụcha ya o mebie nke a mebie ya ara ma mkpụrụ mmiri ihe ndị a niile onye ọrịa ama mmiri. Okay, daalụ rinne, anyị kenere gị na nkọwa anyị kọwapụtara na ụfọdụ ụmụazị Ọraeri nọ na mba amara ife na-akọ mana ka o si na-adị taa ị na-akọwapụta na onye gburu mmadụ bụ arụ ka ọ bụ n'obodo. Onye Ọraeri na-arụzikwana vigilante gbagbuo mmadụ. Onye Ọraeri na-arụ vigilante wee jee gbagbuo mmadụ. Ịgbagbu mmadụ bụ ihe n'ọnụ Igbo onye gburu mmadụ bụ ọchụ ka o gburu. Ị na-akọwa na ịrụ vigilante adị ọnụ mma ma ịrụ polisi. Vigilante dị mma mana ọ ga-arụ ya n'udo were ọfọ na-arụ ya maka na ọ bụrụ na o ji ha ọfọ na eziokwu wee rụ ya ọ ya bụ na ọ jọrọ njọ. Dịka na ọ nwụdoro onye ohi n'ezi achụba ha onye ohi. Ọ bụrụ na o nwụdoro onye ori ahụ evuru egbe na-agba ha nwere ati agbagwo onye ori a ọ bụrụ njọ ka ọ bụ biko ọtụ igwuru na Baịbụl ekwuru esi na ọ bụrụ na igbuo onye ori na-abalị ji egbechi igbughu na igburu chọrọ ji egbechi igbughu gụgbupụkwa ozu ya na ọ bụrụ mmehie ka ọ bụ. So n'ala Igbo ọ bụghị mmehie ka ọ bụ. Daalụ rinne, anyị kenere gị. Yes, ọzọ dịka ibi ya wụ na anyị ma na-abịa ọdịdị ka omenala Igbo anyị ọ na-agazi ihu onwe ụzọ ema ebe Igbo si bido onwe ụzọ ema ka Igbo si wee bịa. So ya bụ mana ịkọpụta na osi Israel wee bịa wee bịa zọọ ụkwụ na Ọraeri. And ndị Israel abịa n'obodo a na 90 gịnị ebe
olugo ebe 15 years. Okay. Ha ji bi obodo. Ha ji bi obodo. Alright, daalụ na ekene gị. Now ịbịazi ọdịnala obodo a na dibịa kedu ihe iche na ya because ọnwụ a bụ isi ọnụ ya ka gwa ihe nke bụ eziokwu. Ihe dibịa dụbara n'obodo a gboo ọdụ oriji mkpatarụ ihe ọna anyị ga-eme n'obodo anyị agba afa marịta esi wee mie ka o wee dị mma because ihe bụ dibịa bụ ịzọpụta mmadụ onwe onye arụ adọrọ azọpụta ya onye ketekote atọpụ ya na dibịa abụrọ ije gbu mmadụ abụrọ dibịa ifụ ine anya fụ ndị ọrụ ama ha nọ ha na-egbu mmadụ adọdụ ha na anụ obodo onye obodo a meri ya ọ ga-eto afọ nwụọ maka o nwere ihe a na-akpọ anọgwu nri agụ maka mgbe nri bịabara obodo a ọ gara from ogwuide from Ugwuta ebe a ka ọ dụrụ nwunye ya nwunye ana wee bata n'obodo a dobe okie ọmụnwa na-enye a na-akpọ ya anọgwu nri agụ so a nọbụ ihe anọgwu nri agụ a na-arụ bụ the first nri ebe a ka ọ zọrọ ụkwụ the first nri ebe a ka ọ zọrọ ụkwụ wee rituo ebe a bụzi ana ebe a ka o dobere ide data ogbuide nke oke nke nwunye nọ na mmiri Ugwuta a na-anọ na agbara ụgbọ na mmiri wee na-eme di ya ndị Ugwuta na-enedo nke ahụ a na-enedo ya mụnwa na onwe na-ejekwa ebe efe nke ahụ mfecha nke ebe a ije mfe nke ahụ ana m eje Ugwuta je medoo ya wee natakwa obodo a ị na-akọwazi ihe bụ dibịa na ihe ọ ya bụ dibịa ihe bụ dibịa bụ mmadụ one ka ị gwọrọ mmadụ one ka ị zọpụtara ọ bụghị mmadụ one ịkọwuru na nsị ịkọ nsị abụrọ dibịa ka ọ bụ ihe bụ dibịa bụ ịzọ ndụ ịnapụta onye ekere agbụ like o nwere ndị a na-ebute ebe ma ụmụ ndị na-anọ na keke nwụọ ma ọ na moto nwụọ ebugata ya ebe a mmụọ na-agwa nnọọ ya adụ mma mmechi ihe na-eme ọ bụ na ope mpe orugo mmadụ 40 ya mere ebe ma okuku umedụ ndụ ọ ya bụ ihe Chineke kere anyị ka anyị na-eme mana onye mezie dị ọzọ mba anyị akwadoghị nke ahụ daalụ nne arụ ka ọ bụ na onye mee dị ọzọ abụghị dị kwesịrị daalụ enwe ihe ịkọwapụtara na Ogwuide yes kedu ihe ọ na-arụ n'obodo a ọ na-arụrụ ụmụ Igbo niile gbaa gburugburu ihe ọ na-arụ na n'obodo a bụ onye obodo a mee arụ deti nke ejide otu afọ etu nwekwana ihe ọ dị ka ọ bụ na onye ahụ anwụbeghị ihe a ga-emekwa ọ dị mma o nwere ihe a ga-eme ka ọ dị mma ọ ga-anwụrịrị ọkọrọ arụ ka o mere kpatara ji abụgụ na onye obodo a jikọọ ihe ma ọ ga-edọkọta ikpe onye obodo a kịta sị ya na onwe achọ nka kwụ ka egbuo onye a ọ gaghị eme ya ọ ga-agba ọsọ maka ọ mago na o jee mee dị ihe a ihe egbuo ya so obodo a bụ obodo nsọ kedu ebe mmadụ ga-etoru n'obodo a ọ bụ na osotego na nwoke ọ bụ na osotego na nwaanyị yes etu omenala ọlaeri si wee dụ omenala obodo a azụ ọlaeri azụ obi nri maka mụnwa bụ onye ọlaeri ya ka m bụrụ onye obi nri village bụrụ onye ụmụ nri family ụmụnna bụ ụmụ nri family ụmụnna bụ nri family etu esi ama bụ etu obere nwa amụ obere nwoke na be anyị o jidego ọfọ amụ obere nwoke ọ na-amụ na o nwere ike ije kpụ arụ o nwere ike ije gbubi onye kwụrụ ụdọ o nwere ike ije gbuju ala onwe ihe ga-eme ya ọ ntọala ụmụ di ana ụnụkwana nwoke ha kete ndị mụrụ nwa di ana na be anyị ebe a ndụ bụ ndụ nwa di ana ha ama njekpụ arụ mana ọ bụrụ na o nwere ihe na-enye nsogbu na be ha like na ihe na-ere ọkụ like example ka m nye gị example kịta ịbịa n'Igbo ukwu a kịta o nwere ebe oke na isi wee metụ nkwọ ọ dasị from ukwu ọfọ nke ọzọ si ebe agụzi Igbo nwee from ebe unu ụka wee metụ eji abụ ndị a na-akpọ Ikenga nwee na ha ka ọ na-abụ ndị ebe a ndị be anyị si wee shift wee pụọ ndị Igbo kwubichiri ihe na-eme ebe a bụ na ha na-anụ ndụba anyị ọ bụ na anụ ndụba anyị ọ na-ere ha ọkụ tụ anụ ndụba anyị amụọ nwa anọdị ọbụkwa ọla eribikwa ya etu a si eme ọdụ kịta daalụ nne anyị kenere gị na nkọwa enyere so ị na-akọwapụta na River Niger na onwe mmemme na-eje eme na River Niger bifo onye ahụ abịa bụrụ eze nri kedu ihe bụ ife ahụ like nri o zuru ọ na-abụ ndị bụ nri be anyị chọba ichini
onye eje bụ obi efe Ọnịcha ndị Ọnịcha efe ya ofufe a ga-akpụnye ya efi kpụta ihe dị iche iche nya kpọta okorobịa ndị ya evute ya n'obodo a o jechee ebe a oluogochara ha ọfọ ọ ga-eje Obosi maka last one nke jere last na Obosi ọ ya mee na ji adị eme n'ụlọ n'Obosi ọ na-abụ oji Obosi n'Obosi nwoke na nwaanyị na-eweta ji nwaanyị eweta nnekwu ọkọ ndị nwoke eweta oke ọkpa emechaa ewere efi wee bulatara eze nri so o wee jechaa ya that time ọ naghị eweta ji ebetarụ ndị wee webunye ọfọ kwụọ gbam si na ji ama menatazi eme na Obosi mechasị mba maka ụmụazị na ji ama menata n'ụlọ na ọlụdes na akọrọ ya n'agụ ji emebe ọ dị ire ruo today onye mụ nna m a nri o zuru ọ ya gọrọ ọfọ ahụ mana onwe ihe nwere ike ime kịta ka ọ mebekwa n'ụlọ ihe eji mee kịta bụ na ha ga-abịa ọ bụ na abịa bikọs ndị mechaa ihe ntaje ọ ya bụ ije oru ọ na-eje and ọ na-ejekwa ịgala ịma na achọrọ m ka ịpụta na nke a ka m wee jụọ gị kedu ebe bụ oru a na-eje dị ekwu okwu ije oru yes ije oru bụ ọ gasị ihe o ji ejego ọfụ na rivaja agbawa ya bụ ọ na-akpụ ebe a gọchie ya ọnụ izu na-ata ebe a wee pụta ya bụ oru ọ ga-eje rivanija ọ ga-aba mmiri eze riri na-aba mmiri ọ baa mmiri ọnọ izu na-atọ ọ ka dị ire kịta ọ dị ire ruo taa nke anọ kịta ọbara mmiri nke anọ kịta ịma nke anọ kịta echuzichabeghị ọ ka fọrọ ochichabeghị ọ ka nwere mmiri jọmpụ ọ ga-ahụ ya jọmpụ na nke bụ eziokwu ana m akwụ n'eziokwu ochizichabeghị ị na-akọwa na tupu o chizuo ọ ga-eje oru ji Igbo so kedu ebe bụ oru ahụ ọ eje ịgala ọ ya bụ oru ahụ ọ eje ịgala o jee ịgala jee mechaa omenala ọ ya eme ndị ịgala jee nyekwu ya efi nyekọcha ihe dị iche iche ọtọ ọnụ na-ana ihe dị ka ọnwa ese n'enu na nke ata na ịgala ha ịda o see n'enu maka na mgbe ndị Jukum na-achụpụ ndị ịgala eze nri Nnamoko ka ọ kpọrọ nya afta nri ọchif ọ bụrụ nri Nnamoko ka ọ kpọrọ si aka ekosiri nọ ya ndụ Jukum a na-egbusi ha o wee si ya na ya abịa were ọfọ wee jee bata na ịgala o wee jụọ sị ya o ji ada ya nwaanyị wee chụ aja maka obodo ya ọ sị ya na ya eju ada ya nwaanyị wee chụ aja ewerugbuo ya na n'ihe na ndụ nọ n'elu ini ahụ wee gọọ ọfọ si bido tata gaba na ndị Jukum ga na-ebizi na-akụ mmiri na-akụ okwute kụọ ọfọ gbe na ndị Jukum nkwanye na-akụ mmiri na-akụ okwute ọ sịkwa na obodo ọ na-ejekwuru agụre na agụre ji emeri ya n'agha kụọ ọfọ gba nata obodo a ọ dị etu a ruo otu iru ebe a iyi afọ ebe a kpụrụ ada ata na ịgala ebe a ka ihe a na ome nri Nnamoko nnukwu nna anyị merie kedu ihe jigoziri nri na ịgala ihe gozi ụmụnna anyị ka ha bụ anyị ncha nwanne oge ha si ebe a wee gaa ọrụ oyibo saịdị a ka anyị nwasị saịdị a wee bịa mba etu o si mee bụ mgbe eze nri bịara mgbe ha si Izrel were bịa ọ bụrụ ọsọ ofu onye ọkọ ma Arọchukwu sokwu na nri ma Arọchukwu so na nri ha hiri nne were bịa nọ ebe agbalute na Jos wee si apụta n'ezu Agụleri wee kampụ ebe a bata Agụleri ebe a ka ndị ichie ya dị iruo na nke Emeka eri ebe a ka ndị ichie ya dị mụ ejekwuo n'ebe a goo nnukwu ebili chara acha anọ m na nrụ agwa m jee weje ebili Emeka eri nke nọ na Agụleri yes nọ na River Niger ebe a ka obi gaadị mụ anyị nwa dị na River Niger dị n'ọnụ mmiri na Agbanabụ onye nwa bụ ọ gaadị mụ anyị nwa bụ ụmụ gaadị ya bụ ihe ejekwa omimi daalụ rinne mana kedu ihe kpanizie gị nwa na mmụọ iji sizie na-emezi omenala sizie n'ụzọ a na-efe emume nji eme omenala abụ ihe a fụrọ nwata amụghị m ọrụ be mmadụ nweghị onye m mụrụ ọrụ bie afụta m fụrọ nwata ana m eme omenala na-eji na-aga primary school na-agwụ ndị mmadụ ọya ma ndị ahụ ime ndị dị iche iche a na-akụrụ m ime ihe ndị a na-eme a na-ekpukpere m na-eme o nwere onye m gbara bọị ma onye m ji ebi esa abụọ si na nna asa abịa mana abịa n'obodo a kịta kedu ihe eji marụ gị asị nwanri ebu ihe eji marụ m azị nwanri mba ụgbọ na nna azụpụta mkpụrụ obi na na-emere ndị mmadụ ezi omume na na-eme ka ọdịnala na-aga n'iru ana m agba mbọ ya daalụ rinne anyị kene gị nke ukwuu na ịbịago ihe mbụ ihe atọpụgo ọgọdọ kwa ahịa ụmụazị kịta ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ekweghịzi na ya bụ ife ga-adị mma wee tọpụzi aka n'ịgwọ ọgwụ dị iche iche ụfọdụ na-ejikwuzi mmadụ agwọ ọgwụ ka ha wee fụọ ego ụfọdụ na-agwọzi ka ha si mụta kedu ihe nwere ike ukwu na ya mbụ ihe ka ọ na-enụba na na-ewe ụmụ ha na-akpọ ibute ike
ana m anụ ya ụmụazị years anaghị anya moto 50 million ọ ya bụ arụ a na-agbago na arụ ka ọ bụ arụ o nwere arụ a na-agba arụ nwee arụ gbada nya arụ gbada bụ arụ siri nnukwu ike ka na ndị anyị na-akpa arụ gbada ka a na-eme na because na nwata ji ewere nne ya wee jee mee ihe ekwesịghị ọnụ ọ bụ na nne ya amụrụ ya oji anọ so na-arụ ka ọ bụ n'obodo a dibịa adịghị eme n'obodo a mana dibịa na-agwọ nya mbụ ife dibịa na-agwụ ya ka na-agwa sị na e nwere dibịa na-eji asata ya onye ọbịa ọnọdụ dibịa ka ahụ onwere mmụọ na-enye na onwe ha aja na be ha dị eji ya na onye na township na-arụ ana dị iche iche ọ bụrụ edi dibịa ihe abụrụ dibịa mana kedu ka ha si mezi ya mbụ ihe ọ na-arụ ọrụ etu ha si eme nya m ihe ọ na-arụ ha ọrụ ụgbụ na ekwensu ụda aghụghọ ọ na-abụ mmadụ je baa otu ọjọọ otu amoosu ọ ihe amoosu nyere emere ka ọ ga na-eme mana onye omecha ya bata obodo omebie otu ya n'isi ya n'obodo omebie mana ọ nwere ike ịbịa mmemme n'obodo a na ọ bịa mmemme n'obodo a o nwere ndụ mgbe m meri mmemme nke m mere ọfụ a o nwere ndụ bịara anụ dara m kọnfesi bụ ihe ha megara ndụ ha bịa buru ya bikos obodo a bụ obodo dị nsọ mana dịka nwanri bụ anyị Igbo niile kwesịrị ịdị nsọ dịka na ebe ebute mmụọ ekwensu anyị na-eyi dịka isi kwu ebubata ọnọdụ ọ kwesịrị ịnọdụ ihe eji mara ọlaeri o nwere mgbe ndị Ogbosi na ndị Ọnịcha na-enwe nsogbu ana m ekwu ọ na-apụta na TV ha mara eziokwu ka na-ekwu ose ọkwa ọdụ bụ ndị ọlaeri ji eru arụcha ndị Ogbosi wee gbaa ọsọ na ananwuo ha na so na ndị be anyị ihe eji mara obodo a bụ ihe gbasara omenala omedo ije dọ mmụọ like eke amichi ọlaeri dọrịa eke ọsọ umenyi ọlaeri dọrịa ebe ọ na-enwere eke ọlaeri dọrịa ọlaeri na-eje na-atọ mmụọ na-atụ ọda n'obodo nwa siri ike atụ ọda a na-amụba nwa nke mere na mmụọ na onwe nna ebe a makwue ọlaeri sofa na onye a bụ onye ọlaeri anyị eji wee mara anyị so mana ihe m jụrụ bụ kedụzi ka mmụọ ha na-ebubata si n'obodo a si anọdozi n'ala Igbo mba ọ dị anọdụ ndị ichie na-atụ ya atụtụ bikos na mgbe o ji eweta ihe ndị a jee weta ihe si China dobe weta nke a dobe ọkwenye na-afụ na ụfọdụ na-arụcha unu adarikọ mmadụ agwụ na famili ihe ọ na-eweta emecha na ikpeazụ ngwuru ahụ abụrụ ebe mere nsapụ daalụ rinne ka anyị debe ọzọ ụmụnne anyị ga-amụta ife kedụzi ka eke si bata na asụsụ Igbo eke bụ Ekechukwu eke na ogwurugwu ọya bụ ụbọchị Chineke nna ji were ka ihe niile dị n'ụwa ọya ka eji agba eke dị asọ wọ na-akpa Ekechukwu wọ na-akpa eke na ogwurugwu na-akụ esi bata na asụsụ Igbo ya asụ Igbo oriekwanụ oye eke tọrọ oye oye na-eweta ihe ọma na-eweta ife na-eweta udo na-eweta ngọzi ọ bụrụ na ahịa niile ha ncha bụ ngọzi ahụ otu ngọzi ahụ kpata oyi abụ onye amụrụ ụbọchị eke ya na-edobe eke ahụ asọ onye amụrụ ụbọchị oye ya dobe oye ahụ asọ na-eme ihe dị mma onweghị ịdị ihe ọma ama bịara onye ahụ ọrịa daalụ rinne nna anyị ukwu daalụ na nke ịsara anyị ka anyị wee chịkọta ụbọchị ọzọ anyị bịakwa anyị mara ebe anyị bidoro yes ụfọdụ bịa sị na ha si na mmiri wee rụọ ụwa and ịkọpụtago na ya mbụ eze nri na-aba na mmiri nọọ abalị one tupu ọ gbagote wee bịa bụrụ ihe ọ bụ yes ụfọdụ ndị mapụta onye ga-asị na ha si na mmiri wee pụta ịfụ nwaanyị o were isi dada mgbe ochie buru n'isi efu ụfọdụ emebe ha were ha champote n'isi na ha bụ eze nwaanyị na-ajụzụ eze nwaanyị ọ nke mmiri ka nke enu ana ana enwe ka mmiri si wee gbagote wee anyị na mmiri si wee nwee connection yes o nwere ndụ ọrụ mara site na mmiri kedụ ka anyị na mmiri si wee bidogodo ọ bụ etu na mmiri si bido bụ dịka anyị na mmadụ dị ndụ na mmiri ụfọdụ na-esi na mmiri abịa ụwa ụfọdụ na-esi na ngwu abịa ụwa ụfọdụ na-esi na mmụọ abịa ụwa ụfọdụ na-esikwa na mmadụ abịa ụwa ụfọdụ na-esikwa na anụ ọfịa abịa ụwa ọbịa bụ ụwa mere ka anụ ọfịa mana ihe m na-ekwu gbasara nke ndị eze nwaanyị a ịmara ụfọdụ ụgbọ arụ ka a naghị eme onye bụ eze nwaanyị na-akpọ onwe na ya bụ eze nwaanyị da asọ nọ na mmiri ọ bụrụ na ọ sị na ya bụ nwa eze nwaanyị kwenye na-aghọta ọ bụ ihe niile ha na-etikọ n'isi wee na-eyi ndị mmadụ wee na-eme mpụ dị iche iche ịmana nwaanyị adị ama nzu ogologo
ha na-ama nzu ha na-aba n'ime obi je na-ama nzu ị mana ụmụ nwaanyị ndị asị na ha bụ eze nwaanyị na-eje na-egbu ihe na ndị ichie arụ ka ọ bụ ha nwechara arụsị ha na-efe like example n'ọkụ etiti ebe a o mụrụ ofu nwaanyị tinye ya bụ eze nwaanyị esoro ndị ya ọdụ n'ọkwa arụ ka ị na-eme ihe a na-akpọ ya bụ ọsụkwa ijere onye ọ na-anụ ihe na-ekwu ebe a o mewudarụ jee na ndị ichie gbegbuo mmadụ ihe gbucha ya na nwụọ maka ujere n'ihe karịrị ya na-arụsị obodo tụọ ndị na-eme eze nwaanyị kwesịrị ịjụ ndụ omenala be ha kedu ka esi ebe eze nwaanyị na-ejedobe o nwere ebe ha na-ejedobe ị na-afụ ụfọdụ eze nwaanyị na-awa ọjị na-enye nwoke a na-ata arụ ka ọ bụ na o nwere ihe nwaanyị ya eme na nwaanyị na ọrụ ụmarị ya ọ bụ na o merecha ihe ọ na-ebedo ọkpọ nwoke bịa gọọrọ m ọjị bịa gọpụrụ m ọjị nwoke agọpụrụ ya ọjị nwoke gọpụchazi ọjị ya ndị nwoke ata ọ marịzie ka o si eme merezie mana ọmakwu nzu etu nwaanyị si ama nzu eje odoro ndugbo a na-abụ edo na-emetụ ya ama n'ihu ha etu a nwaanụ tee n'ụkwụ tee n'utubu ya etu nwaanyị si nwaanyị anaghị ama nzu nwaanyị anaghị agwụ agwụ ejerụrụ mmadụ agwụ na kịta ị na-anya ụmụ nwaanyị na-eje na-arụgoro ndị mmadụ agwụ arụ ka ọ bụ ka ka o esi rụọ ọrụ agwụ bụ arụ ndị ole esi rụọ ọrụ abịado onye ahụ na-adagharịzi ndị ha na-abịakwa sị na ha na-edozi mmadụ chi na-enyekwa chi nri arụ ka ọ bụ ihe gbasara chi etu esi emechi iwu ọ bụrụ oge mbụ ụmụnna ọna na-agba afọ agụ mara onye nọrọ onye akpọtacha ụmụazị agba agụ mara onye ma onye bata abido na-eme ya ihe a na-agara ụmụazị mana duto na ụka bịa gasasịa ihe niile adị agbazi agụ kịta dị kịta ka ndị gbabidokwa agba akwa agụ ihe gbasara ịgba agụ bụ ịgba agụ si na onye a nọrọ onye a dụcha ọnọ ya nọrọ onye a obusta ihe eji eme ihe onye ahụ ji eji aka ya merụchie ihe ịnọ na-akụ na-akụziri ya mmadụ a na-enyechi mmadụ ihe ma ị na-afụ ụfọdụ na-emechi echi edobe na mba ihe ha bụrụ chi ọwayo ka dibịa mere ya ọ ya ka m na-ekwu na o nwere ndị bụ ajọ dibịa ndị abụghọ dibịa nya a na-anụ na dibịa na-eme ihe dị ọra ka ya dibịa jee mewe dibịa amara ya ị na-agwa na dibịa kwesịrị ịnọ na be nna ya o ji ejegba nna onye ahụ ewee jee mee omenala chi ya ọ bụkwa dibịa ya egbu ọkụkọ onye ahụ a na-emere eji egbu ọkụ nye ya amazi n'akụkụ o ya anọ maka na ọma ka esi eme ọ na-akụziri ya si etu a mee si etu a mee si etu a mee o mechaa ihe aga maka mmadụ anaghị eji enye chi onye ọzọ ihe onye bụ onye chi onye a abụrụ chi onye a daalụ rinne ihe ịkọwa okwu gị bụ na ụmụ nwaanyị bụ na ewere ego ayọrọ gwụjuo n'isi si na ha bụ eze nwaanyị na-alụ ka ha na-eme dịka na ọ kwesịghị ekwesị eze nwaanyị bi na mmiri ọ bụ na ọ sị na ya bụ nwa eze nwaanyị okwe na-edi na nke a bụ na ya bụ eze nwaanyị na onye anọzi na mmiri arụ ka ọ bụ daalụ rinne anyị kene gị kedu ndụmọdụ nwere ike inye ụmụ ikorobịa na-aba pụọ n'ezi ụfọdụ nọ Lagos ụfọdụ nọ Asaba ụfọdụ nọ Benin ụfọdụ n'obodo dị iche iche na-agwọkọta agwọchi ya na-agwa ewere eke si na ha siri oke ite ewere mmadụ si na ha siri ajọ ite si na ha siri ite ọma ụmụ ihe niile ha na-esikọrọ ọ na-arụ ọrụ n'Igbo ọ dị arụ ọda n'Igbo mmụọ nọ n'obodo a ga-egbu ụzọ aja anaba ha ya emebigodi ya biko na ụmụazị bụ ihe kọsịrị ya na-ebido ihe ndị a bụ na a sị na ọkọ nwaanyị zụrụ na-ata akwa nna ya akụziwere ya ụzọ o nwere ike o sobe nne ya o jebie ụzọ ọ pụzie maka ọ na-eme ihe ọgba ngwa nne ya ọ nne ka o nwere ike gwa nne ya nne ya si a gaa n'ilu ka edu ka ibe gị ma nne ya si ya chighata azụ na-arụ ka ọ bụ n'obodo a so ha na-eji eme ihe mechi ihe ị na-afụ ndị na-agha ara kịta ma ndị ya kwụbụrụ moto ha kwụba tipụ ara ma nwoke ma nwaanyị arụ na-emezi kịta nnukwu arụ na-emezi n'ala Igbo kedu ihe ga-eme ka ọ wee dị mma ihe ya eme ka ọ kwụsị bụ n'obodo ọ na-eje dozie aja ana ha bụ ejekpe ikpe na aja ana wee gwa aja ana dị etu a dị ihe etu ọ mara ndị na-eme arụ nya ha westa ha anyị na-eme na be anyị ọ na-abụ anyị na-anya ihe adọrọ mma na-eme n'obodo a anyị na-eje anyị na aja ana o nwere ka anyị si eme eweta mkpịsị ịsa eweta aja agbụsị ịsa wee jee na ekwuchasị akpa standa arụ o jee eru 1 week ha nche ojidecha ha nchetụ ha afọ etu a ha na-asa n'ọnụ ọ dị ire ruo taa ọ bụ na chi ya ngosi ụlọ ebe ọ dị ihe niile na-ekwu ụdị ire so ị na-akọwa na ndị a na-aba aja asị na-edokwa chi debebe dibịa na o kwesịghị ekwesị ya bụ ihe adị arụ ọrụ ọ dị arụ ọrụ ọ bụghị omenala Igbo ka ọ bụ maka bụ onye ahụ abụrụ be ya ihe kpọrọ chi gị kpọba be mmadụ ọ ya bụ dibịa a na-agwa na ụfọdụ abụrụ dibịa ka ha bụ
because oke o mere ihe a chi onye anọzibihe na-arụrụ ya ọrụ na-arụrụ ya nwa na-edi ife dị etu a a na-ebutere ezinụlọ ha afụfụ na-ebutere ezinụlọ ha ya abụ onye anọchia n'ụwa ụmụazị ekpochaba ihe ọma ha so ha kwụsị ya na ọ dụrụ mma and mmadụ ịnyakọta ihe n'isi ejiri iti nkume ama ndụ na-ata akị onye bụ dibịa efe ihe ama na ọdịbịa ka ọ bụ so ana m enye ụmụ nwaanyị ndụmọdụ na ịdị ihe na-etu ha na-eme ka ha kwụsịnata ya m na-enyekwu ndị na-anụ ha ndụmọdụ ka a na-adụ nwunye ha ọdụ gwa ha ebe ha ya ejedowe ma ebe ha ama njedowe ọ ya ka m nwere ike ikwu anyị ka bụkwa Ichie eze na ome nke afụrụ n'anya ọzọ adịrịja one of oleri dalụrụ nne dịka mmemme Igbo na-akpụdebe nso abịa sị na na-akpọ ịwa ji kedu ọnwa ihe ọ na-adaịkarị n'ala Igbo n'obodo a maka anyị emeghị ya dịka ndị isi Igbo anyị emeghị ya dịka ndị isi Igbo ndị be anyị na-abịa nye ọnwa asatọ ndị Igbo bụ Julaị anyị na-akpọ ji Julaị akpọcha ji obodo niile akpọwazie ji anyị na-ebudo kpọọ ji obodo niile akpọzie ji were webazie elu eze ana ekebe anyị ji ewebara ji aka mmemme ọkpara ana ka ọnwa asatọ ọkpara nri adama nri akpọ ji n'ahịa eze nri aka ọnwa asatọ obodo niile warazie eji gawa etu omenala otu o si wee dị daalụ nne anyị kenere gị kenekwa oge ọfụma na ọmarịcha ohere inyere anyị